Amụrụ na-ego na Bama City, the CEO of Bama City Concept, Odogwu, Afro people. Odogwu, Odogwu address na Amogwe. Bama City. Welcome. The man is Ambassador Mandilebo, the CEO of Bama City Concept. Odogwu Adamwaka, onye agbalịrị ama okwe, aka na-ede mata, a ga-agbapere uru fim ọwụghọ, nwoke bụ Odogwu n'elu. Dọbụ nwoke, iwe so na line-up a na-ama, na-eme ya na ya so wee tụọ down. Ọbịa maka ha nọ tata na nke ego m ụzọ na Mozambique. Kedu ihe na-agwa ego m ụzọ? Ị na-anya n'ihe na-ebe a ifụlọ ka esi eme ka ekwesị akpa ya ọgaranya jere mba anụ jụrụ akpa bụ ndị ọnụ ya eyiri ya so onye ọbụla ị na-eme n'ụwa ị na-eme ezigbo to people ikpo oke aza gị mana anyị na-ekwere na ihe mwute mana anyị na-asị ya kasie onye nwa ga-eyi papa na ọ bụghị mkpa ga-eyi ụmụ ghọtago anyị ekele gị na-abalị gị alụnụ oge afọ ebe a chiri echi omen si mbasa nke ebe a na-eme alụnụ
emechigo m ụzọ na Mozambique ọta ka ọ na-emewe kipụ dadị ya na amachala Obioma Ojulu gọọmenti area of Enugu. All right, thank you onye ọma Tochukwu. Biko anyị achọrọ
DJ.